ụlọ omeiwu Anambra steeti nwere nkwekọrịta nke ha nọ na ya wee na-agwa Gọvanọ Chukwuma Soludo ka o site n'usoro njikọ nke obodo wee hụkwazịa na enwere ihe enyemaka wee nye obodo dị iche iche ya na steeti a n'izugbe. Onye nta akụkọ anyị n'ụlọ omeiwu steeti a Emmanuel Chibata kọrọ n'ụlọ omeiwu a nwere nkwekọrịta na nzọụkwụ onye mapụrụ ya bụ onye ndu otu ndọrọndọrọ ọchịchị ka n'ọnụọgụ n'ụlọ omeiwu bụ Honorable Ikenna Ọfọdeme mgbe ha nwere ọgbakọ. Kiri ka akụkọ ahụ ha n'uju. N'oge a na-atụpụta okwu ahụ, Honorable Ọfọdeme, onye na-anọchite anya constituency Ekwusigo, nọrọ n'oge ahụ kọwapụtara njikere ndị Anambra nọ na mba ụwa gbaa gburugburu nwere maka amụma akụluo ụnọ, bụ nke o kwuru na ha na-achọ njikọ aka ọnụ ha na gọọmenti steeti a iji weweta ụsa nyegara ụfọdụ ihe mfiahụ nọ na steeti a. Ọ nọziri n'oge ahụ kọwaa mkpa ọ dị ka gọọmenti steeti a nakwa ọtụtụ ndị nnọrọ onwe jikọọ aka ọnụ wee bulie steeti a n'ogogo dị elu. N'oge a na-akwado amụma ahụ, onye nnọchite anya Nnewi North Constituency bụ Honorable Augustine Ike nakwa ogbo ya nke Ihiala 2 Constituency Honorable Golden Ilo kwupụtazikwara mkpa ọ dị ịkwado ndị nnọrọ onwe ahụ bụ ndị na-afụ na ha na-akwado gọọmenti steeti a n'ụzọ ọbụla, ma kwukwezie na ọ ga-achaba ndị ọzọ n'anya ka ha soro mewe ihe ndị ọzọ na-eme. N'oge ọ nọ na-akọwa mkpa kirikiri ihe agbamume na-enye ka onye nnọchite anya Agwala 1 Constituency Honorable Anayo Okpaleke, ogbo ya nke Idemmili North Honorable Kinsele Udemezue nakwa nke Anocha 2 Constituency Honorable Ejike Okechukwu kwupụtara mkpa ọ dị ka a na-enwe ihe agbamume a na-enye ndị ahụ na-agbadoro gọọmenti aja n'ukwu iji wee na-ewulite ọrụ obodo, ma kwukwezie na ọ ga-enyere aka wee bunye mmụọ ha enu ịrụ ọzọ ma dọbatazikwe ndị na-ebidobeghị rụwa ka ha bido rụwa nke ha. Onye okwupụta okwu ụlọ omebe iwu bụ Right Honorable Somtochukwu Udeze nọrọ n'oge ahụ wee gụpụta mpụtara mkparịta ụka ahụ bụ nke ndị omeiwu ndị nke ọzọ nọrọ kwado ya n'onu ha n'otu n'otu.